Kọmishọna na-akwụ maka ndị ọrụ uwe ojii bụ Maazị Ikeoye Orutugu bụ onye nke tinyere otu ndị ọrụ nchekwa bụ ọkpọkọpị bụ ndị ga ahụ wee na-echekwaba okporo ụzọ Ọkanya nakwazi Ọnịcha iji wee hụ na ụmụ amaala steeti bụ Anambra bụ ndị nke nwetazuru n'ọrụ nchekwa tọrọ atọ oge niile n'ime steeti a. Onye nta aka anyị bụ Chibuzo Okoye ga-ewetara gị akụkọ ahụ n'uso. Uwe ojii onye gakwara njem nlereanya gaa n'ebe ahụ ọkụ wakporo ụlọ ebe a na-azụ ahịa ma mebie ngwaahịa gburu nde kwuru naira mere ka amata na ha ga-eguzobe otu ka enyocha mara ka ya bụ ihe si wee mee ma kwue na obi adịghị gọọmenti steeti a mma maka ya bụ ọkụ ọgbụgba. Mgbe ahụ ọ gara njem nleta anya ahụ n'Ọnịcha ka ndị otu Bus Drivers Welfare Association ngalaba nke Ọnịcha nke kwupụtara okwu site na onye isi oche ha bụ Maazị Tochukwu Anambra toro ya bụ onye isi ndị uwe ojii polisi maka ọbịbịa ọ bịara ma kwe nkwa na ha ga na-ebupụta ụgbọala ha kwa Mọnde ọbụla ka ndị njem were na-abịa na-ana ma kwue na ha chọghịzi ya bụ ịnọ n'ụlọ nke a na-asị nọrọ ụbọchị Mọnde ọbụla na isonye ndị ụka ndị na-akpụ isi n'ala wee too Chineke maka oriri ha na-eri. Maazị Orutugu gara n'ebe ndị nke nọ n'Ọka nọ wee kwe ha nkwa na ụlọ ọrụ polisi a ga na-enye ha nchekwaba ịgba ma dozie ha akala ntị ka ha na-asọpụrụ omenala niile nke ndị obodo ha bi n'ime ya na steeti a. Site n'Ọka, aha m bụ Chibuzo Okoye maka akụkọ ụwa ABS.